Adị m 47 years old mana ada m nwanyị n'ala m enyi m nwoke. Ofu nwa agbọghọbịa sị m na ya dị 47 years old. N'eziokwu eziokwu na adị ya nwanyị n'ala enyi ya nwoke. Ọ sị m na ya bụ single mother of two. Na adị ya nwanyị dị 22 years old nọ na university yọtago mana o si n'ụlọ eje. Then the second child ya dị 14 years old which be na boarding school na ya na-eme ọfụma na ya malụ mma nwaanyị rinne yọta na and na ya na-eneta onwe ya anya na ife ya na arụ onye ọbụla ya gwa gị na ya dụ na ị ga-ekwelụ. Ọ sị m kama na nsogbu ya nwere bụ na nwoke ọbụla ya chụtalụ dị ya mma ya gwara anya arụ n'ọdụ managa ọ bụrụ na onye afọ ka dị yọng ọ bụ ịghọtago. Denu ndị a chịtakwa anụ nọ na age range na o nwere onye na-enyeju ebongi afọ maka na ya ka dị strong like and ya na-alike ibongi na ọbara ụlọ na ya na-apụ apụ were agwa anyị ịghọta. So ọkwana ya ọ sị bụ mana ndị enyi ụmụ nwaanyị ndị ọzọ na-abụ fafu nwoke fa like fe butuo arụ nefado just to grab that guy. A na-asị anya ma enye na ya chọrọ ime maka ndị love cha mmadụ emecha ọbụla no lies ọkwa ịghọta na ya chọrọ ya n'ọnya ka ya ji wee jụ mana ọ na-afịa arụ inweta ụdị nwoke ya chọ ya wee nọgide wee kwelụ wee fụ nnọọ this guy efe ya na ọkwụ ka nwoke si akwụ masịa mma nwoke kwụlụ na-ama na this guy ya na-agwa anyị dị 29 years old. Ịghọta kịta. So nya wee jekwubie fana abụọ wee kpapa ka fana akpazi ọ na-adabanye na fana abụọ ga-ebido kwuba. O wee jụọ nya arụ onye ndụ ya wee sị ya ndụ 32. O wee sị ya na enwekwala enyi nwaanyị ọ sị ya no problem with pleasure na ife achọdebe wo ebongi ka fana elile onwe fe ebongi. So kwana ya na ya ga-etake care of him ya nwee take care of her. Fana abụọ kwelu si n'ọfọ ibongi ka fa nọọlụ yọta na emesie dịka anyị na-asị ya na o nwere ife ome age different ha dị very small na o nwere ike ọ dabakwa n'ọnụnụ na ya dị ready to marry ya gbakwa. So ọ sị m na ife ya na-eme bụ ya bịa ya kwado jee na nke the guy ya luo na fa ga-esegide ibongi fa sejuo fa ya na-alụ onwe ya ọ bụ ịghọtago. Ọ sị ihe a na-eme nnọọ na-aga ihe a na-eme nnọọ na-aga mana ọ gwakwala ya na ya nwere enyi nwaanyị ahụ. O wee luo one day ya wee jebe na bọsafụ na ibongi ji ya wee gbalụ wee na-eje na dịga ya emepere ọnụ ụzọ ya adagoli efe sebe ibongi sesie sekwa ọzọ sesie ya wee baa na washroom ije saa arụ afọ ka asasị wee malụ tọwele dịga anyị wee na-apụta sị m na tọwele nwa dịchekwa dirty sef. Sorry o. So ka a na-apụtazikwa na nnekwa enyi nwaanyị ọ bụ na enyi nwaanyị abịalụbie wite ata agwaghị ya na ya wee mụọ tọwel na-apụta na washroom sị m ikekwula ọtọ bụ ya si dịga na-enye enyi nwoke na-enye ịgbago n'ebe esela ibongi ga-agha ebe niile gasasịla agasa ma okpu na be enye ha ji wesa everything ka dosi otu afọ si this girl wee daa na wee na-ebe ọ sị m na ya mara ife a ga-emenye ji nwa mkpokolu ngwongwo eyile akwa ya ma eyi ma eyighe buru ngwongwo ọsọ na-agbapụ. So ya na enyi nwoke fịọcha ya na ya nọrọzi ka amalụ ka esi ya fịọcha n'ọsọ ka ya ji wee na sọkwana ya. Ọ sị bụ mana adị ya nwaanyị nke si n'ụlọ eje na ọ pụta ụtụtụ ojebe akwụkwọ mgbede ọ bata na o nwere ụbọchị ọ nọgide bata ịghọta kịta ma ọ kpọọ ya na fonu or anything. So maka ihe anụnwa menụ ya gbasa the guy na ya ma bịazibego n'eziokwu na ya na-enjoy the thing mana ofu ụbọchị kịta ofu nwaanyị aga inye aka dọnya vam maka ihe nwere isi na ya bụ educated and sophisticated and delicious ya women na ya chọrọ such scan. The ife be ndụ bụ na ọ ga na-abịazi bie ka fa nọzalụ na-ese dị ibongi dịga anyị wee kwalụ o wee lụọ one day fa wee ka ọ sị na fa esego na the second time ka dịga anyị bịa ka fa see dị ibongi. So ya wee sie nri ọbata ka na-eli nri lisie nri paaki ya nri ka fa bidozie ise ibongi ka na-esusu ọnụ adị ya nwaanyị meghele ọnụ ụzọ bata na ya mara ife a ga-eme ya panyela afele faji wee ta fruit gbaga na kichin bido sibe nri. Adị ya nwaanyị afụ this guy kwụsa ntị
jekwulie nya ha na abọnọla na na-akali ụka. O wee sị ama ọ ma ikedo onye bụ Ifeanyị asị anọ koliki ịghọtagodo. O nwere ife amanya ga-agwa ya na onye ya na ya na-abụ na-alụkọ ọlụ n'ụlọ ọrụ. Ọ sị bụ ndị ka ya ka na-ekwu ka ya nọ na kichin na-asacha rice ya ndụzi ka ndị nwa na-akwacha amụ ya wepụtawa enyi ọ bụrụ na fa na-amazi onwe fa pilo onye eme onye ama onye pilo. Sị m nne ikekwula ọtọ gwa ya na ya nwere ife ya ga-eme. So nya si na kitchen pụta sị ama ọ nabago. Ọ sị ya chọ ka ya dupie because of the connection n'ịkpatagodo ụdị anya fa na-ene onwe fe. Ya wedulu diziga anyị na-apụ ka na ọnụ n'ilo na-asị anọ ọfụgono ka o sedo mebi na fa ga-ejebezi na hotel ife ka aka nọ ka na-eche. Adịa nwaanyị si n'ime ụlọ pụta sị ama ọ mee ya dịkwa interested n'ebe dis guy nọ n'iru di guy n'iru nyanwa. Kedu ife a ga-ekwu na ekwunwuru okwu n'ihe o mezi bụ na ọsị biko ya nyegodi ya nọmba ya na adị very interested ya laikili ya na-ejofia person nke nwa sị m fa akpabakwa fa akpaba ya sị anya hapụgodi ka ọ naba na umesigo ife ọbịa ọkwana ya wee babasịa ka ya na-aba enyi adịa nwaanyị na-esuye ka ya na-aba adịa nwaanyị na-esuye fa wee kpaba ihe a na-akpakpagide kpasịa dịga anyị wee na 2 days dịga ya kpọrọ ya na fon ya kpọzia dịga anyị ma dịga anyị epigide ya kpọọ ọnya ma epigide. Ọ sị bụ nne n'ike kwụ ọlọtọgbu ya na ya mara ma ọnya jụọ nwa ya nwaanyị ka ọnya gwa nwa ya nwaanyị nke bụ eziokwu si ife eke aka nọ na-eche ka ya si eme ọnụ one day na mgbede adịa nwaanyị bata nnọọ very late wee kwulu n'ilo ka enepụ anya na windo nyekwanya na enyi ya nwoke ka fa na ebe afọ na-esusu ọnụ ya na-emezi nke amakudo amafe amakudo. Sị m ike kwụlụ ọtọ gwa ya na ya mụrụ ife ya ga-eme. Ọ sị bụ na eche gị n'elu chenye na ya mara onye a ga-akọlụ ndị na chọrọ ka ndị mmadụ mara onye abụ bikos na ya wenyitele isi n'obodo akwa ịghọtago ya gwesị ka amala ife ndị mmadụ lụ. Kedu ife ọdụ unu ka dis woman mee na wasị bụ na ife a na-eche bụ onye gwa nwa ya nwaanyị nke bụ eziokwu ka ọ lia ife dị n'etiti ya na that guy. Mana ife a na-echekwa bụrụ ịmaala ma dị ya nwaanyị ọgwa gị ya ruo ya dụ ịghọtago. In fact ka ekwena onye ga-ebelive na ya dị 32 mụta nwa 22 years akwa ifuge which means na ọ bụgoro na dị ya nwaanyị agwara ya na ọ ga-amagolu. O wee sị bụ ya wee stogidesie n'iwe ka nke ga ka ọ bụrụ na nke a agago another thing wee bịakwa dị n'ili enute. Ọ bụrụkwanụ na adị ya nwaanyị adụlụ dis guy bata echi niile si na ọ chọrọ ịnụ ya kedu ife na nke afọ ga-abụ ọ chụpụrụ nwa mgbọgọ afọ bedie kedu ife a ga-eme ya sị ya ngwa gị na obi ya na onwe okolobịa dị mma ka a ga-asị ya mba na ya na ya na-abụ na-esebe ibọn gị ka ọ ga-abụzi na ome nwa mme nne na ya mụrụ ife a ga-eme o na onye ka eji wesị ka mara ife ndị mmadụ lụ ma onye confront ọ adị ya nwaanyị gwa ya nke bụ ezi. Ọ sị bụ na ya dụshọ na the guy si ala adị ya nwaanyị asị maka na ya ka fụrụ any disappointment n'iru adị ya nwaanyị n'oge ọbụla ọ nọ na fon ya na-enwela ọṅụ na-akọla onwe ọzọ do happy which means na the guy nwegodi ife ọ gwara ya no protect interest nyanwa ịghọta na so mana ihe dịga anyị ji gbaza anya nkịtị nwere ike ọ bụ na adị ya nwaanyị achịchalụgo gwa ya ruo n'ọdị dee nọ na-ewoli ewo ya asị ala ya asị akwa ifugo efat n'ike kwụọla ọtọ gwa ya na ya mara ife a ga na ya nwere mgbe ha ji chọọ ime ude ha do na ya enjoy ya so much because ifunu nwoke ka ọ kwụ n'ọkụ nọ na nwoke daa ga aka malụ nọ ịghọtago so na enjoy ya but still na kịta n'ife ahụ ya ji agbalị ọsọ emego na ndụ ya na akwa ifugo na this life adịrịzi this life adịrịzi ndị anyị na-afụ na-akwụghalị n'iche na fadosi happy fakọlụ gị ịmalụ na o nwere onye do 100% happy. O nwelili ife ga-anọ somewhere na-eli gị nri ọla na-arụ. O nwelili ife ga-anọ somewhere na-echetala gị n'ụwa anụnwa abụrụ bed rose juru n'elu ya. O nwelili ife ga-anọ somewhere na-emetụta gị nke eji bụlụ mmadụ ka isi wee ya handụl ya ịghọtago. Because unu n'anya n'ihe a kịta eziokwu na ọdụ happy and ife o jebe bụ for ibongi abụ ịghọtago na ọ bụsị m na o nwere di ya nara achọ ịnụ di o na ya dụrụ ready for marriage na ya nara achọ ịnụ di kama na ya just chọọ nwoke ga-anọ n'ime ndị a. Ọ sị ma ndị maka ihe a mee kịta na ya ga-agbagodo break for now na ya chọrọ anybody for now until ya sort all this thing out.
ife onwe gị n'ụdị kọndishọn a kedu ife ị ga-eme ka ife nchọ bụ ka akpịli alụ ife ọ ga-eme yes ọ bụgodu na ị ga-adụ ya vam welụ nwayọ maka na o bupụtara nke onye ọbụla bupụta nke ebe ọsọ ga-atụ ọnya jụọ ọnụ nwa ya nwaanyị ka ọnya jụọ enyi ya nwoke daalụnụ ka ọ dị n'ụbọchị